Amaokwe TV anyị na-ekene unu ahụgo na ọya anyị n'obe ya bụ nnukwu mmadụ anyị gosigo unu ụlọ gaarị nshịa mana anyị shizi ka anyị jukane ya ka ya bụ ihe shi aga biko anyị ekene gwa ka anyị aha gị na ihe a na-ete na ihe eji mmalị gị. Yes. Biko kedu ihe a na-emeta nwa bụ unu? Ihe a na-emeta nta bụ na nna m nwụrụ na June. Anyị wee denye na friji a. So tata ka a na-eme emume akwamozu ya. Ndị ka na-eku nshi kwado? Ya kwadela nwado n'ihe a na ha akebe ihe na-adị. Anyị ekene gị. Biko kedu were ohere a ndị ihe na-agwakarị ndị shi ebe dị iche iche ma ndị Ogbuefi bịala ma ndị ọzọ dị iche iche ndị ọfọ na ekpere ha. Ekpere m na-ekpere ha bụ biko okwu onye ọbụla ji wee bịa ka ọ ga-eje na ma ndị ka nọ n'ụzọ na-abịa Chineke ga-edute ha ndị mgbe ha ga-anakwa ọ ga-edu. Nwere ike ịkọwala anyị ma ndị na-esonyere Amaokwe TV dịka akwamozu a n'ala Igbo ndị ihe ọ na-asignify ndị ihe ọ na-egosi na-akwa mmadụ. Akwamozu n'ala Igbo gosi na a na-enye mmadụ right ya ibi n'oge ọ nwụrụ. So onye nwụkwa akwa anya usoro mgbe ahụ ka ọ ga-esoluzi ndị nna so all right mmadụ na mmadụ nwụrụkwa. Nke nna m ka m na-enye ya taa. Deme anyị ekene gị ndị ihe anyị ahụgasha ma na kepu na ma ndị mmụọ na-atacha ya na ọ ya agba ebe a taa. Ogbuefi na ha abịawago. Onye a ịhụrụ kịta ya bụ PRO ndị nnọọ deme ndị efi yikwuru ebe yes. So a ga-egbu ya tukwe n'ugo ndị Ogbuefi and mmanwụ ga-agba tata oke mmanwụ maka ihe a bụ nna m like na mmanwụ so asịkwa ka weli ya wee mee dunia anya unu. Mmanwụ ga-abịa Amaokwe ga-etite ụmụ bi na-agụ ga-etite ụmụaka ga-etite ụmụabi ga-etite ụmụ na-eke na eme ya. Yes. Ihe ọzọ dị ka ibe ya bụ efu anyị egbu kịta ọkwa anyị eke ihe m ọkwa anyị eke onye ọbụla ka ọsọ ndị Ogbuefi ya ewe. Efu a ka dị ebe a bụ nke ndị Ogbuefi nke a na-eke onye ọbụla egbugo ihe mgbede ọ ka nwekwara ọzọ a na-achọkwa igbu so anyị ga-eji onye ọbụla deme anyị ekene gị ịkwadola akwado anyị na-achị gị daalụ ihu ọnụ ndị okpuru ede aka na-abịatụ ọ dịghị izi anyị na-achị unu nnọọ ọ ya wee ebe anụ nwa anyị gosiri unu kịta anyị garịgworo ndị gosi unu be ya ọ ya wee nnukwu mmadụ bụ ọbụ ọ karịrị egwu gwaka na ihe ị na-eme na ebe ebe ezila. Mụnwa ebeziri na Amerịka ana m arụ ọrụ na-azụkwa ahịa so ọ bụ ihe aka mmanụ na-eweta aka aja na-eweta mmanụ ndị ihe na-agwakarị ndị na-esonyere Amaokwe TV gbasara Amaokwe TV. Ihe na-agwa ha bụ ha sụba Amaokwe TV because nke a bụ nke anyị. Yes. And ama na Amaokwe TV anaghị ada mba. Debe ihe ha kwuru otu ha si kwu ebubo anyị na ha sị na ndị otu ka esi wee bụrụ mmadụ ise n'ihe elu ọ bụrụ na ọ bụghị eziokwu so otu o si dị ka ha si ekwu ya so ka anyị soro ha na-akwalite ha one day ọ ga-abụzi world stroke Amaokwe. Thank you so much. Ya baalụ unu anyị na-ekene unu niile ndị bịala ashịrị ya baalụ unu niile a na-alacha aka eri ihe biko anyị ekene gị isi bịa nọnyela anyị gwakana ya aha gwa anyị ka obere gị n'ihe a na-emeta nwe ebe a. Afọ m bụ Disabu Barnabas Ogbuefi Ezionyia tata ọ na-akwa baa dịka omenala Igbo si dị anyị wee bịa sị ka anyị nọnyere ya ma yọkwa Chukwu okike Chukwu abịa sị ya ọwụ na nze a na-abịa ka ha ndị mmụọ na ndị nsọ nabata ya nye ya ọnọdụ n'obi nke ndị ọrụ anyị ụwa ya bara gị dewo daalụ maka anyị soro Amaokwe TV a ga na-enye gosi unu update ka ya bụ mmemme si eme unu mana mmanwụ dị iche iche ga-agba ihe dị iche iche ya eme anyị ejegwa ebe dị iche gosi unu ihe dị iche iche daalụ anyị na-ekene unu ndewonu.